ka njọ bụ ọ gịnị ga-eme na nwaanyị nụrụ di maọbụ nwoke nụrụ nwaanyị ga-ebido ịgba n'ezi? Na nghọta nke m otu nchi ghọta ya na nwoke nụrụ nwaanyị na-agba n'ezi nwere ike ibute na nwaanyị ya na ya bi a na-emewe ọfụma dịka mgbe ọbụla onye diri ka ya na ya nwee ihe mmekọrịta ihe ọzọ dị iche iche agwa nwaanyị na-akpasị ya n'ụlọ ka o nwere ike iji na-eme ihe dị otu a. Nwaanyị na onwe ya wo dịka o si wee dị na nwaanyị na-agba n'ezi ụlọ o nwere ike ọga anya na ya bi na ya dị n'ọnọdụ ya ha ọ na-enye dịka otu mmekọrịta na-adị ọ naghị enye to the satisfaction dịka ndị oyibo na-ekwu ya ọtago otu nchi wee ghọta na nke m ihe na-eme nwaanyị agba n'iro due to some of ụmụ nwaanyị ihe dị ya nyere ha na-ezuru ha some ọ na-ezuru ha more due to satisfaction nwaanyị nidiri nwoke a na-emezi ya afọ eju kpatara nwaanyị ịgba n'iro n'ihi na ihe bụ afọ eju aha bụ nwaanyị nwere oke anya n'ihi na ọ bụrụ na onwe ha aka anya mgbe onye na di ya bidoro alụmdi na nwunye ọ bụghị ihe tata so ọ dị suppose nwaanyị ikulu down n'ebe di ya nọ otu aka ha kwa nwoke kwa kulukwa down n'ebe nwunye ya nọ mana nke ọzọ na-etikwa ya bụ na elebe anya ụmụ nwaanyị nwezuru 2000 karatas nwoke nwee ego ewepụta nke eji ga ebi ego ha dịga ha ewepụtakwa nke eji ga eme gịnị nke eji ga ebi so mana ihe ndị akwadebe nwaanyị bụ nne ana m arịọ gị n'ihi na asa ndị Igbo so akwụrụ ọtọtọwa nwaanyị ime ya mụọ onye ara anyị chọrọ ka a mụọ onye isi dị mma n'ihi na anyị ekwekọrịtago na mena gị na-abụ ga-abụ ọ dị ma na ndụ ma n'ọnwụ. Na echiche nke m ihe m ga-asị kpatara ya bụ nwoke na nwaanyị amaghị onwe ha ọfụma because ịma na oge mbụ mgbe gboo oge nna anyị na nna anyị ha toro etu ha si wee too bụ nwoke tolite a ga-achọtara ya nwaanyị ya alụọ mana kịta na ụwa asaga ya so ụwa bụrụ ọzọ oge a na-achọtara nwoke nwaanyị ibu na akwụkwọ nsọ gwara anyị si na nwoke ọbụla chọtara nwaanyị chọtara ihe ọma so kịta na-abụ mụnwa nghọtara n'uche nke m na o kwesịrị ka nwoke na nwaanyị mata onwe ha ọfụma ọ bụgoro na ọ bụ at least ọnwa abụọ ma ọnwa atọ ma ọnwa isii ka ha mata onwe ha ọfụma ka ha mara ma ha abụọ ga-anọnwu na di na nwunye maka di na nwunye bụ ihe bụ abasigo so ihe mụnwa na-aghọta na ihe na-ebute nwoke ma nwaanyị ịgba n'iro bụ aghọtaghị so ọ bụ na ha bata na ha ghọtara onwe ha ọfụma onye nwere ike ghọtazie na ihe onye a na-enye m nwa ọ naghị eju m afọ onye nke aghọtakwa ihe onye nke na-enye m ọ na-eme ka na ha ghọtabụ onwe ha ọfụma na ọ bụ na e nwere nghọta nọ n'ime ha bifo ha baa ije alụmdi na nwunye adịghị m nche na ha abụọ kwesịrị ịgba n'iro onye na-mana ebute ịgba n'iro ahụ bụ aghọta ya ọfụma. Ọ na nwaanyị na-agba n'ezi filụrụ na ya na di ya na-anọkarịta otu o si wee dị ya mma ma ọ nwere ike na echiche etu esi ekwu ya nke nwaanyị agwakwanụ di onye ọwụ ya na ya si ya na-ekwe ihe dị otu a na ọ na-adụ oke na eme ya ma na ọgwụkwa na anya na onye adabasị na ihe a na-eme ọ nwere ike si kee ndụmọdụ n'aka ndị ọdụ sọpoz isi gị n'aka ha ka e wee gwa ihe ọya eme ka udo wee chie. Daalụ nwanne nwoke ebe ị na-aza afọ ọ ga-agazili gị daalụ nnọọ ka iji wee nye anyị ohere anyị wee nụrụ ihe ibu n'uche gbasara isiokwu a ya ana m asị ka ọ dịrị anyị mma unu jisi ike n'ọrụ nna maka na afọ na unu na-achọ ịgbasa ozi ọma gbasara otu di na nwunye nye m nwa afọ ile nwere ike ime bụ oge anyị nọ kịta na ụwa agbanwego a sị ụwa na-agbanwe ndị nọ n'ime ya na-agbanwe ihe mụnwa na-agwa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa kịta na ndị ụkọchukwu nwere ike isi na ọ bụ njọ mana n'uche nke m iji wee mee ka alụmdi bụrụ dịka ndị ọrụ oyibo si ekwu ya for better and for worse ọ ga-adị mma ka nwoke na nwaanyị bifo ha na-abịa ije alụmdi ka ha matagodo onwe ha ọfụma ọ bụgodo ọnwa abụọ ọnwa atọ ma ọnwa isii ha matagodo onwe ha ọfụma bifo ha abụọ wee mana ma ha ga-alụnkwe alụmdi na nwunye na ọ bụ na ha nwee ike mata onwe ha ọfụma
wee bụ ije alụmdi na nwunye. Onye amara gị ihe onye a nwere ike ime o mejọ, onye nke amara ihe onye a nwere ike eme mejọ ya. Ndụmọdụ nwere inye ha akụ nwoke o nwaanyị o ha cool down nwee ndidi because ha lejere nne ha na nna ha anya enwere ike atọba ntọala ya nne ha emeghe ihe ahụ nna ha emeghe ihe ahụ so ha ji nwayọọ cool down ekwere gị ọbụla eme na gịnị na ekwere na a na-alụ di na nwunye. Oh, it's Cal is the carpenter.